My people, wonder shall never end. It don't happen again. It don't set. Everybody don't scatter. No be small matter. Make una carry una joko. They sit down. Come listen to this one. So it don't happen again. Oh, this update so they come from Mathias age of 4. No be small something. Oh, they say wahala be like bicycle wahala. No they finish. Oh, you don't set again. No Mathias. Say why all this some of Africa pastors that they use ekelebete they chase am. Say if he talk, they go they chase am up and down. Say some of them say they are scammers. Say they be nyoshi. Say they don't chop our people mugu wella. Say they don't too chop our people. No be small something. Oh, this one so I know say he they do a crusade or he host a crusade. No be small something. Now so this video so now the crusade when you do today on it go still show up tomorrow. I go still update on about the crusade. No be small something now he talk for inside. He say make una wake up. Oh, say enough is enough. Say all these people say they don't too chop on a mugo. Say they go pretend like say that they heal squanner. That they heal cripple, that they heal blind person. He said behi kaba. Say they know they heal anything. Say they don't get any power. He still talk about babalawos. Say the doctors when they know, when they call doctors, now the people when they go inside bush, they go use leaf they heal people. He said no be all those one when they tie head with danger, all those red head tie, they go tie up and then they parade themselves. He said all those people self they be Joshi. Say they still join. Say they are scammers. Wonder shall never end there. Honestly, Mathias you don't want to leave all these people for waste at all at all. You don't want leave them more. He say if he talk, they go use ekelebe. They chase and say why they use police to they chase. Mathias, police everywhere. Oh, it's for everywhere. Wherever you are, if you don't bother you bow, you dey anywhere. They are watching. Oh, the day of Domato. No, be small something on my people. The crusade itself when Mathias do no be small something. Where BBC for appear for them, they see wetin dey happen that yesterday. Today on again, I go still update una tomorrow morning about the crusade. Oh, my people, no be small something. E don set Mathias no wan leave all this some of African pastor for waste at all. My people, this one so e don red. Oh, e don set. E red. This battle no be small thing. Oh, wetin I wan talk be say this battle so when Mathias dey fight, e go fit finish am so. Because some of all these people, I fear will not fear them. This one so let me reserve my comment. Ma leave on I watch this video waiting Mathias talk about all the some of Africa pastors. Say they are scammers, the bindoshi. Not be small something. No, he use math. They disguan them, they drag them like generator, my people. Hi. This one so he weak me. Make una watch the full video. May not come be say I too talk, my people. This one so he dey choctolize me. He dey choke me when I watch the video. Mama na give you na 9 months. Mama ginye gara. Obabugu na mioko. Enye fugu ngodi imege. Gabo pastor abugu tonye robe magishi baguda go bia bia sike na mama gije kraka. Mama ga je kraka gi nwere industry na village ki. He nwere company. Pastor Reverend Father you when wood onye China. Onye kware father kwa animation. Opere me akama. Ogbo for your due process. Mgbe mele no ndị tosha. Bịara tugudere onwe ndugudere. Ntugudere etukwesiri ha je kpọrọ m police. Ha kpọrọ m Holy Ghost. Ha kpọrọ m Holy Ghost. Gosi na chi enwe gike. Ọ bụ na chi enwe gike ha ga-ekpe m ekpere m police. Ọ bụ ga
Hajebo government. Oh, for government I can I because all government can run you some benado coma. Has taken by the choose and over Jesus. Tono Handoshi. Tono Handoshi. Tono and the pastor and the Fatandoshi. Ndoshi. Unde was a Mohindo Gatago. How will Bogi have to blame Mogi? Kedi Kevin I losing 1 takri to something years. 1 takri 30 years when I in fact I've seen a Higa who go before then you go up. Robo after no working, don't get on any matter. After no working, don't get on any matter. Of no working. Better from next year and Abiano. Onye abuna nuru nwanyi gbamankwụ nwanyi a ga-enye gị marriage gị certificate. White wedding is not our culture and it will never be our culture. Inu chere nwanyi gbamankwụ enye gị marriage certificate ga-lead gị to everywhere in the world. Onye ruru ya shaka cathedral dị na Nsụka na-agwa gị n'ụwa na-emebi ọ na-agwa gị eziokwu. Nwanne anyị ọkụ na-ere ana m ekiri ya na Facebook ọ gị na-akwa na ya gụrụ 600 something plot n'obi mụ bishọp bịa nara ya na ihe ekeme ọfụ n'ụka ọ gị na-eke ọfụ n'ụka mee nkọwa bụ ihe efu. O metụrụ nwanne gị aka sị na onye awụrụ ka a gbara metụ nwanne gị aka sị na onye awụrụ ka a gbara. O wee sị na onye ekeme ọya ụka na ihe ekeme ọchụ n'ụka afụ bụ na narị gị ihe ụwa ma gị bụ onye eluigwe izogide ihe ụwa. Emeri bụ na ihe ọkwa asị nwere expiring date ha abịago na-abụkwana ya ji wee na-agwa gị sị gị ha bịa sị gị na ịbụ ị ga-abụ born again na-ege ntị na ị ga-abụ gịnị born again ha gwara gị eziokwu. Nne na nna gị mụrụ gị ọzọ original asị gị na na-amụgarị gị ọzọ amụrụ n'okwuti na nzuzu ọ bụga eziokwu. Ịhụ m onye erobi ugwu unye o mepee ọnụ sị na Baịbụl sị na ya na-azụ agwọ na-apịa ọkpa na ọtakọbọnya ngwanụ Jizọs ihe niile abụọ nwoke ha si etinyere anyị na a na-egbu ndị Naijiria everyday ndị na-achị efi na-egbu anyị oitoko ka ọ bụrụ na anyị nwegide ọgbakọ omenanyị n'ụzọ eziokwu na erobo nwambe ikorobịa nrobo gị na-abịa ndị na-achị efi bata na robo egbo mmadụ na free never ha ka na-emebi anyị na-akọ n'ugbo never ọ dịghị possible. Gịnị ka ị na-akụ mmadụ si ebe ọzọ bịa karị gị ike na-ebe nna gị ichechere ogbe emebime. Ọ bụrụ na ebido ọgbakọ omenala bụ ụzọ ezo ihe niile a ga-akwụsị maka na mmadụ ama mbịaba anyị kara anyị ike. Biko na ụmụ Chineke ka anyị mepee na anya ndị ụka wegoro anya wụ too much ha pụtasị gị na ha emego onye kpụrụ isi ọfụ ụzọ ụgwọ asị ikpu isi taa dị kpunu m anya na ha mere onye tara ngwụrọ ga ije asị daa ngwụrọ taa daa ọbịa n'obodo oyibo butere gị Jizọs ndị dara ngwụrọ kpụrụ isi ọ bụ ịbụ ndị ojii na-enete ha nye kpọmsị ha nwa bụ number 1 citizen. Gọọmenti mere ha number 1 gịnị citizen a na-agwụ ha millions every month. Ị bụrụ onye ojii ji obodo gị kpegide ekpere keta ịbụrụ onye ngwụrọ. Ọ bụrụ na emeje na Rome wetara m Catholic Church ihe m na-arụ bụ na gọọmenti wepụtara ihe dụka nrobo nwambe mba na-eneta onye ngwụrọ a ga na-akwụ m ụgwọ gị na-enweta ego ịma gị na fada kwesịrị ọgwa m eziokwu na ndị ngwụrọ anọ na ebe nna m na ọkpụkpa na gọọmenti ewepụta mba na-eneta ya n'oge ewekwe m n'ọrụ ọrụgụta ọrụ nwetagide ego ọ bụ eziokwu. Ndị ụgwọ asị ha gbuo ogo ata agodo ha rahụ ogo eme gịnị ata agodo. Ejere m obodo oyibo ọ ga-abụ na olive oil bụ mmanụ rice mkpagide agwa. Ejere m obodo oyibo ọ ga-abụ na-eji olive oil esi rice mmemme gịnị mkpagide agwa. Gịnị gụrụ m agwa maka na tipa m ọbụla moto ọhụrụ ọbụla m gụrụ bụ tipa ana m eve eje na nke Mbaka n'Enugu goro olive oil 200,000
500,000. We say goes iwu was here and it's powerful as a bambuza to go more than one yet. Oh, no, making it. Oh, the header. No, Sadogoma. Oh, the head and a major wood parish priest. He may parish priest in me. I want. O mix meme Berushona and mix up on a chemist. Simple Sam. May say Bugudani from 12 for Ganako. Each money mass in a money mass for Garinga, driver Gasego Gani, how would this work? The motor head. Ndoka batagini have terrorists. Have batagini fly up bagini. Ihuma Iwota. Ihuma Pussy. It's really goes fire. Pussy. Ungwere. Inwe Munase. Nanchikota. Ayatrasi kago nebundi bae. Dikata first na bia no 30 na bia ige kezi bu ihe oriri. Egwe nka ihe keta, I get some rice today. I get onye chori kete, iya ye keba. Aim at your level, I am a course no. You come and take, I get ihe oriri. And I know why get making no matter any mati beni hani I go me buchara. If you go to church and go back with your father, send it with a tight. Our people are not how much you don't know can and robo need. Hey, what didn't toss the pure water and robo when you're the table. Only you're about Chalono Karuko and Benin and Anibo. What one beef that a home company and Anibo, I see no your family. Unde the pastor Rono Karuchi and Ibonine, Hakamara factory, Jeromabe. Number one. Under the Catholic Church, one the Rome, under Italy, who are getting it. I am a Catholic church in Europe. Ewe no wene. Ewe nabe. Owe so. Kuna mane we go nende bayire we jeri the Rome every year. Ego nye Europe. They will reject me God where. Ego nye we. Onye Europe na ko wo. They will just slave masters in again. Ego. Gegedenti. Ebo na pope. Nde bido Catholic church, aruchibu Catholic church na anyi Igbo niile na Africa niile. Na anakodo ego. Biko no obi ocho ma ndi Rome abiaru ma factory bana na speaker ani wane road. Obi ocho. Ha ogunanya. Fa ogunanya. Iya afro na ya bogene. Ego. Gene ego. Ni abata nje wala na Jesus has no we here na manonwe gigini. Ego. Ego na so ka sugar. Asige ndi Jesus zone. If that Jesus has in the Melison of Fota, if there has in the chess, you may make a fota, in the chess of that has in the Mayu, make a fota. He actually beginning. I actually generate a guy in one you were able to make part of an eye. But an anonymous. Oh, men are you robot and I get what it does. An anonymous. Here in the robot and member man, young women put in pendant one in the year. I be the back man, I got see your mark. I remember getting you get a chair for the bakery mania. Here's a boy. Here I put a Tibia and as a feeble. And I'm a Tibia doctor, as a feeble. When I am not saying, did the beginning, Doctor Nasusibo. Makane Manendo Kadari, there may be children in a way. They get a monte. Here put it and we're born and orthopedic tibia. And then I walk over the zone. And we're gynecologist in the regime. Over the zone. And we're surgeon, and then I wear over the zone. And we're different departments and actually name which you don't put an name. Over the zone. Over zone. Obundoka with the Wayo 419. How will it stick a nigga, sticking a stick and a check? How will the police check the one? Ụfọdụ ndị mmadụ sizie na TBA ahụ a na-eme banyeze na wayo eweta kwara were ngwere kechukwu asị gị na iwere etọba be gị na-eme gị ememe gịnị ha narị gị ego ememe na gịnị tie n'akpa ha bụ ndị 419 mana na-ebrasị ihe bụ dibịa bụ ndị na-enye mgbọrọgwụ na gịnị na mkpa akwụkwọ ha nwe ka a na-akpọ gịnị dibịa. Anything apart from this should be cancelled.
Let us face reality.